Home Sapele Football Club eturugo ugo mmeri 2022 Urum Football Tournament ndị Urum Development Union chịkọbara na njikọta aka ọnụ Urum and Ike Youth Council Worldwide. Home Sapele FC meriri ndị Urum Development Union Ọka branch na mmemme egbeburu ọla ya gbara gbaa aka anyị na ha wee gbata ọkpụ goolu atọ asatara naanị abụọ ka ha gbara otu ọkpụ na nkeji 90 a na-agbakarị egwuregwu bọọlụ. Mana Elokonkwo ụtara anyị akụkọ a. Otu sonye na ya bụ asọmpi akpọrọ Urum 2022 Football Tournament bụ otu anọ ndị a: Home Sample FC, Urum Development Union, Ọka Branch FC, Jamaican FC nakwazi Future Hope FC ka ọ na-agwa ndị ahụ gbara ya bụ bọọlụ nakwazi ndị nene ya bụ ihe egwuregwu okwu. Onye ji ọkwa President General nke Urum Development Union bụ Chief Aloysius Tabansi ya nakwazi onye ji ọkwa chairman nke Urum and Ike Youth Council Worldwide Pastor Frank Chukwukelue nọrọ ọgụ a na-akọwa asọmpi egwuregwu football dịka egwuregwu na-ejikọ ndị mmadụ ọnụ, kwue na ebumnobi eji wee chịkọba ya bụ ihe mmemme asọmpi bụ iji wee mee ka ịhụnanya na udo dị n'etiti ndị Urum bụrụ ihe ga-agbagote n'ogogo dị elu ma jikwere ya mee ndị mmadụ ndị natasịrị anata n'oge ihe mmemme ekeresimesi nakwazi afọ ọhụụ na obodo Urum obiọma, ebe ha kwere nkwa na ihe mmemme nke afọ na-abịa n'iru ga-aka nke a gara aga. Ha nọrọ na ya bụ ihe mmemme kpọkwue ọchịchị ọkammụta Chukwuma Soludo ka ọ bụrụ onye ga-agbatara ndị Urum ọsọ enyemaka n'ihe gbasara ịlụrụ ha ụzọ awara niile dị n'obodo ahụ, nke ha kọwara dịka ihe na-echere obodo ahụ nnukwu aka mgba ma na-egbochikwa mmepe nke ya bụ obodo. Maazị n'okwu nke ha dị iche iche ndị ji ego ha wee kwado ya bụ ihe asọmpi, ndị gụnyere Maazị Chinedu Ọkafọ nakwazi Maazị Matthew Nwoye, gosipụtara obiọma ha nwere na ya bụ ihe mmemme gara otu ha si wee tụọ anya ma kwe nkwa na ha ga-aga n'iru inye ihe ọbụla ga-eweta ọganiru na udo n'obodo Urum nkwado otu o kwesịrị, ebe ha kpọkuru gọọmenti steeti a ka ha bụ ndị ga-eneba anya na ndị nwere n'ihe gbasara ndị nwere ọnatarachi n'ihe egwuregwu na steeti a iji wee mee ka steeti a na-aga n'iru ma bụrụ eji amaatụ n'ihe gbasara egwuregwu. Onye ji ọkwa chairman nke Urum Sports Committee bụ Maazị Fidelis Arinze nakwazi otu onye n'ime ndị eji okwu ha agba izu n'obodo Urum bụ Maazị Chukwuemeka Ikwunne nọrọ oge ha na-eto ndị ahụ sonye na ya bụ ihe asọmpi Urum nke afọ 2022 too onye ji ọkwa President General nke ya bụ obodo Urum nakwazi ndị otu ya maka ịchịkọba ya bụ ihe mmemme nke ha kọwa na onyegoro aka mee ka ndị Urum mata nwanne ha ma nwee ịhụnanya pụrụ iche n'ebe ibe ha nọ. Ka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa Managing Director nke Home Sample Football Club bụ Maazị Christian Nwakaeze nke ọ bụ ndị otu bọọlụ ya meriri na ya bụ ihe asọmpi kenere Chineke maka inye ha mmeri ma kwe nkwa na ha ga-agbanyesi ike ịga n'iru na-amụ otu esi agba bọọlụ ka ha wee nwee ike tụrụ ugo n'ihe mmemme asọmpi a ga-achịkọba n'obodo ahụ nakwazi na mpaghara dị iche iche na Naịjirịa n'oge dị n'iru. A nọrọ na ya bụ ihe mmemme nyefezie iko asọmpi ahụ n'aka ndị Home Sample Football Club ndị tụrụ ugo na ya bụ ihe mmemme site n'aka ndị nkwado ya bụ Maazị Ọkafọ nakwazi Maazị Nwoye site n'Urum nke dị n'okpuru kansụl Ọka North. Abụ Emmanuel Okonkwo.